Igbo ndị ọma m, ekenekwa m unu. Aka m bụkwa Maazị Obinwoye, onye ji omenigbo mara. Abụ m onye isi otu oziọma Igbo, otu na-ahụ maka nkwalite asụsụ na omenala Igbo, ọkachasị asụsụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Na nke taa, ihe anyị ji mere isiokwu bụ ene na nwa ya ma ofu ụdịrị akwa. Ene na nwa ya ma ofu ụdịrị akwa. Anyị kọwaa ya, anyị asị ndị ha na ibe ha nwere ofu ụdịrị agwa ma ọ bụ ofu ụdịrị mmasị na-ayịkarịba ọyị. Ndị ha na ibe ha nwere ofu ụdịrị agwa ma ọ bụ ofu ụdịrị mmasị na-ayịkarịba ọyị. Anyị bịazie na ntụgharị ya translation, ebe a ka ọlụ dị. Enweghị mgbe anyị ga-eji wee sị na ntụgharị ya bụ the antelope and the child are tying the same wrapper. Ka ndị ọcha na-akpọ blunder. Inu ndị ọcha jekwuru ene na nwa ya ma ofu ụdịrị akwa bụ birds of the same feather flock together. Ka bụ inu ndị ọcha. Birds of the same feather flock together. When we now come to the interpretation, we will say those with similar character or interests are likely to associate. Those with similar character or interests are likely to associate. That is the interpretation. Ene na nwa ya ma ofu ụdịrị akwa. Birds of the same feather flock together. Anyị ga na-ebunye unu uche the correct knowledge ka unu nwee ike wee na-esonye n'ihe a na-eme. Bọsọ ọzọ anyị butekwara unu ọzọ. Ngwa tinyere m aka n'akara ịhụnanya, tinyekwa okwu na ngalaba okwu, tụsakwa ozi a ma sonyekwe m. Please like, comment, share and follow. Ka o mesịa nụ.